Party World African Network PWAN Max Group achịkọbago Ogbako Nkwado ha n'ụdịpụrụ nnukwu iche maka ndị rectors na ndị akpọrọ company agent n'Ọka ebumnobi ya wee bụrụ ịkwado ndị na-etolite ka ha banye n'ihe akpọrọ real estate na ya gbasara azụmahịa ya ka e wee na-eme mkparịta obodo kwesịrị ka ha wee nwee ọlụ nke aka ha. Isiokwu ya bụ ọgbakọ bụ Strive 2025. Onye aka anyị bụ Kenechukwu Chukwudi wetara anyị akụkọ a. Ka onye isi oche ụlọ ọrụ ahụ PWAN Mass Group bụkwara onye guzobere PWAN bụ dọkịnta Augustine Onwumere kwuru na ha bidoro ụlọ ọrụ ahụ na ahọ 2025 site n'aka ya na aka nwunye ya bụ dọkịnta Jane, nke ama ha dịka ụlọ ọrụ na-ele ana yanakwa ihe gbasara ana site na mmekọrịta ndị so na ụlọ ọrụ ahụ. Onye ji ọkwa Managing Director nke PWAN Max bụ Maazị Leslie Ejiro kwusiri ike na mmemme ọgbakọ ahụ bụ nke iji nyere ndị ntorobịa aka na ihe na-echere ha aka mgba site na ịmụta ka esi azụ ahịa ile ana nke akpọrọ real estate marketing, nke o nwere onyinye a na-enye ha ma onye lee ana. Onye ji ọkwa Business Development Manager nke kọmpani ahụ na Anambra steeti bụ Maazị Chima Ukwe bụ onye mere ka amata na ụlọ ọrụ ahụ bụ nke nọgoro ahọ 5 na obodo Anambra, bụkwara nke na-agba mbọ iji wee nyere ndị ntorobịa aka site na ihe gbasara azụmahịa ana. Onye ji ọkwa Director of Recruitment nke ụlọ ọrụ PWAN Mass Group bụ Maazị Alex Ezekaya bụ onye kọwara na ndị so na ụlọ ọrụ PWAN Mass Group bụ ndị a na-akpọ PWAN bụkwara ndị a na-enyere aka n'ụzọ dị iche iche, nke ebumnobi ha bụ inyere ụmụ ntorobịa lụrụ nde aka tupu ọnwa Mee nke 2025. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.